Ada nwanyị. Isi ka ị bịa fụ odumodu taa. Ka ekwe nke bụ bịa. Mana ife abụ Christmas ka a na-agba. Agba aza ka ị nọ. Ị mara m anụbeghị odi. Abụ na m anọ na dị yara akpọ m Aunty Caro. A na-akpọ m Mrs. Caro. Anụbeghị ọnụ ndị. Nwee sịnị ka m bịa ka mmadụ nwere ife iyi ayọ nye m fụ. Mma abụ nte n'ihu. Ọ ya bụ nwoke ọbụla na-ekwe anụ anya otu a. Ncha mụrụ ya. Inwu di ya. Ka bụ okwu. Obele okwu ka ọ bụ. Bọsọ na nke odumodu ka ị bịara. Odumodu. Ị maka isi ejene. Ọ ya emele gị. Odumodu. Oluwen ka o si eme. N'inugo n'ife nwa gị nwaanyị kwu. Agwa ihe emeli anya. Ya bụ ife bụ obele ife ka ọ bụ. Nwa odumodu si na enwere ife ihe abụ iwe katasịa. Ya bụ ife emeli gị. Anya ka iji nwa woni enu. Na mbụ ihe weta ọkụkọ 5. Odumodu si na ihe weta ọkụkọ 5. Ihe anwata rice. Penta na abụ. Ihe weta tomato. Then kitchen glory. Eji emesu ọbụla 1 packet weta ya. Ibeta ọbụla anụ ewu ma anụ efi ka ọbụla lụrụ aka ibeta. Weta magi. Wetakwa kedu iweta kedu kwa igote mmanya. Iwata. Nke ọbụla lụrụ pute na katon na katon. Ifukwu na ụmụ efela anụ wee ji ikwu mụ ife. Ikotesie nya. Odumodu anụ ekotekwu ya. Chekwa. O ife niile ka m ewetacha ka m wee nụọ dị. Ọrụ December ka a na-agba. Ife bụ ife niile ka ya. Ọrụ Christmas ka a na-agba. Ị bịawa be odumodu gbala aka. Odumodu anyị esoso gba Christmas. Anyị na-ebu n'ụzọ emeburu n'ife a. Ka ezi ka isi akpọchazi ihe ndị a niile afọ. Anyị na-emebu na mbụ mana anyị na-anya kịta ifu na December ka anyị nọ. Christmas ka a na veje ịgba. Iwetasi ụmụ ife anụ nwa odumodu a wee sokwuru na-agba Christmas. Nna anyị hapụ ya ka ndị ọcha pere jebebe ekpere. Nya nke nwa ngwa ọkwa di ya na-abịa lagala. Chọọ m dike ga. Hapụ ya. Odumodu anyị akwụ ọnụ. Ilu na iwetasi ụmụ ife anụ nwa sokwuru na-agba Christmas. Odumodu anya. Di abịa abịala aka nnya kebe. Odumodu ọ na-agba Christmas ọ na-eje ụka. Ọ bụrụ ma ọ bụrụ chapere ka nje fichara. Mgbe nweta sofu ọkụkọ hapụ. Nya ọsụ unu dị mma ịgba Christmas. Agụ oyi egbu ya. Ọ ya to na-emelu unu na nkịtị. From January to December. Ihe weta nkwu tomato. Nke bụ mgbete ma rice kwan. Anụ ewu. Abịa mezo. Ihe ebetekwuru anụ. Mmanya kwan. Odumodu agụ ya egbukwa mmadụ ebe. Ọ ka ihe esi. Na-achụkwa ewetakwa na ụdị mmadụ ọzọ. Ọzọ ya abịa nya wụrụ onye ji ego. Nke a gwara ya ọ na-eme. Kọmọ na ọkụkụ kwa na-ele 55. Ihe wetakwuru nke anwa.